Anse ụmụ ọkpụ ngwa kwenuwo Ngwa ndị nwere akara aka nọ na ngwale anyị mgbakalata fụtawa dịnuwo anyị mgbakalata egosi akara aka ụmụ ọkpụ ngwa ebuli ọ bụ otu ọnụ ụmụ ọkpụ ngwa Association US La Diaspora ndị chetara ọhaneze la mmemme wale eji adịla 13 ka ọnwa Disemba afọ niile 30th Disemba afọ niile la ngadụ wee rụ ụlọ ọgwụwo ndị la mgbakọ ụmụ ọrịa la kansụl obi ngwa Abia steeti ngakwa edila afọ na tila agbaka abụọ ka ọgbakọ convention wo ka eji agba ọnya ego maka ịrụfụcha ụlọ ọgwụ adụ wee rụ ya bụ ọgbakọ ga-ede malite 23 rute 25 ka ọnwa Mee afọ 2025 na Los Angeles USA. Chetakwa n'ụbọchị ndị a mbụ 30 ka ọnwa Disemba afọ na mbụ 2024 30th December 2024 23 rute 25 ka ọnwa Mee afọ 2025 23 to 25th May 2025 jikedere ka ọma ịbịala ihe omume a isiokwu ya mbụ ịzọpụta ndụ ndị mmadụ ofe akụ nne m ụmụ ọkpụ ngwa unu mbụ ya daa ọ bụ prọfesọ Ụtọdịchimma Nwamkpa onye chọpụtara nakwa nnukwu onye isi nke otu a Dr. Angela Nwosu onye isi oche nhazi ọgbakọ convention la Chinenye Iwu Ọha odeakwụkwọ nke otu a n'ogo mba ụwa tinyere aka n'ọkwa ụmụ ọkpụ ngwa udo l'ugwu ngwa anyị mgbakalata egosi akara aka ụmụ ọkpụ ngwa ebuli